Nkata maka ịga ahịa. Conversation about going to the market. Hi everybody, my name is Chichuka Ipere. Welcome to my channel. This video will help you to know the sentences you can use when you want to start a conversation about going to the market. So you can listen to it over and over again. Don't forget to subscribe and share. Welcome again. Gịnị ka ị ga-eme? What will you be doing? Na mgbede a, this evening. Gịnị ka ị ga-eme na mgbede a? What will you be doing this evening? Gịnị ka ị ga-eme na mgbede a? Achọrọ m ije ahịa na mgbede a. Or achọrọ m ịga ahịa na mgbede a. I want to go to the market or the store or the mall this evening. Achọrọ m, I want, ịga, to go, ahịa, to the market, na mgbede a, this evening. Ahịa is market, store, or mall. Mgbede is evening. Is this. Mgbede a, this evening. Ị ga-eso m? Ị ga-eso m? Will you join me? Or ị chọrọ iso m? Ị chọrọ iso m? This can be used anytime you need an escort or somebody to come with you to go somewhere. Mba, achọghị m iso gị. Mba, achọghị m iso gị. No, I don't want to join you. Ngwanụ, nsogbu adịghị. Okay, no problem. Achọrọ m iso gị. Achọrọ m iso gị. Yes, I want to join you. So these are the two answers you can get when somebody asks you if you want to join him or her. Ngwanụ ka anyị gaba. Ngwanụ ka anyị jebe. Okay, let's go. Kedu ihe ị chọrọ ịzụ? Kedu ihe ị chọrọ ịzụ? What do you want to buy? Achọrọ m ịzụta akwa ole ma ole. Achọrọ m ịzụta akwa ole ma ole. I want to buy a few outfits. Achọrọ m, I want to, ịzụta akwa, buy outfits, ole ma ole, a few or a couple. Ole ma ole can be used for a few or a couple. We don't have a specific word for each of them. Ego ole ka ị chọrọ imefu? Ego ole ka ị chọrọ imefu? How much do you want to spend? Ego ole ka ị ji aga? Ego ole ka ị ji aga? How much are you going with? Eji m $100 aga. Eji m $100 aga. I'm going with $100. Eji m $1,050 aga. Eji m $1,050 aga. I am going with 15,000 naira. O
nwere ihe ị chọrọ ka m zụtara gị? O nwere ihe ị chọrọ ka m zụtara gị? Is there anything you'd like me to buy for you? Ee, achọrọ m ka ị zụtara m iyeri ntị. Ee, achọrọ m ka ị zụtara m ọla ntị. Yes, I'd like you to buy me earrings. Iyeri ntị or ọla ntị are Igbo words for earrings. You can substitute earrings for other articles of clothing, which I will put in the description below for the link of the video. Kedu mgbe iji eje? Kedu mgbe iji eje? When are you going? Kedu mgbe ị chọrọ ịga? Kedu mgbe ị chọrọ ịga? When do you want to go? Aga m apụ n'elekere 6 na mgbede a. Aga m apụ n'elekere 6 na mgbede a. I will leave at 6 p.m. Ị ga-eche ka m weta ego n'ụlọ akụ? Ị ga-eche ka m weta ego n'ụlọ akụ? Will you wait for me to withdraw money from the bank? Mba, agaghị m enwe efe. Mba, agaghị m enwe efe. No, I won't have time for that. Here starts the conversation at the market. Ego ole ka ị na-ere akwa a? Ego ole ka ị na-ere akwa a? How much do you sell this dress for? Ana m ere ya $20. Ana m ere ya $20. I'm selling it for $20. Ka m lee, let me look at it. Ka m lee ma ọ ga-aba m. Ka m lee ma ọ ga-aba m. Let me see if it's my size. Were ya, take it. Ebee ka m ga-eyiri ya? Ebee ka m ga-eyiri ya? Where will I fit it? Where is your fitting room? Ebe a, here. Ebe ahụ, there. N'azụ, at the back. Ọ dị mma, it's okay. Ọ bara m, it fits right. It, bara, fits, me, m. Ọ baghị m, it doesn't fit right. Ka m kwụọ ụgwọ. Let me pay. Were ego gị. Here's the money. Literally, it translates as take your money. Imeela. Thank you. Ka o mesịa. Bye. Ka o mesịa. Bye-bye. We have come to the end of this video. I hope you enjoyed it. Bye.